ọkapụkọ Ojemba na African Independent Television AIT onye nna n'oli nketa bụ nwa Ada Blessing Ihedịgbo mana tupu anyị na-aga n'iru ka nnabata Maazị Onyeze kelee ndị Igbo ọ ga-adịrị gị mma nwa afọ ana m asị ị ga-adị ka echi maka echi ada agwagwụ maka nke bụ eziokwu ọ n'ihu ka anyị na-aga na Ojemba agwago m gị ọtụtụ oge ma anyị na-eme mmemme a na-asị gị na Ojemba bụ mmemme anyị ji akwalite asụsụ Igbo ndọrọndọrọ ọchịchị omenala Igbo ihe niile gbasara ka Igbo si eme ihe eji mara Igbo ihe Igbo ji biri gụnwa nwa afọ anyị na-ayọ gị ya dịka ayọ na-asị gị na ihe ọbụla bụ ihe ị na-emela ala Igbo biko ma nke ị na-emela obodo a na obodo dị iche iche biko kpọtụrụ anyị ma ọ bụ oriri ji ma ọ bụ ncheta ọmụmụ gị ma ọ bụ nkupụta nwa ma ọ bụ ichi eze ma ọ bụ ihe ọbụla ị na-eme kpọọ ndị Ojemba ohi ejikpa anyị Ojemba anyị ga-abịa ebe ahụ ma nke bụ eziokwu bụ na ihe anyị chọrọ itinye ọnụ nke taata bụ ihe gbasara omenala Igbo nke ịma bụ ihe mmemme a na-akwalite bụ oriri ji ma tupu anyị aga n'ihu tapịawanye ịwa bụ ihe anyị ji mere isiokwu taata ka mkpọpụta dike na-abụ gaji na-etinyere anyị ọrụ na yawa bụ ihe anyị ji mere isiokwu tata nwanne ekele m gị udo dịrị gị Ojemba biko kọrọ ndị Igbo onye Igbo kelekwana ndị Igbo afa m bụ Chukwuemeka Kogolo onye nke eji Deputy Jesus mara n'ihe onyonyo nke a na-akpọ soshal midia abụ m nwa afọ Igbo na ime Ọnịcha ugbo dị na Nyocha North Local Government of Delta State ebe a ka nsi wee bịa ọ ga-adịrị gị mma Chukwuemeka nwanne anyị nwoke ngwa kọrọ ndị Igbo maka Igbo na chọrọ ịma onye bụ ụmụ Igbo ekenewo m unu mbeneni Ojemba enwe ilo onye ekene dịrị gị ada ndị Igbo ekene m efa m bụ Ọfọchi Benjamin Atagana mbụ ezigbo nwa Igbo mbụ onye Obiarụkụ n'ime Delta State mbeneni iri ji n'ala Igbo ka e wuru ọbara iri ji n'ala Igbo nke bụ ajụjụ nke mbụ ajụjụ nke abụọ abụrụ na ọ kwesịrị ihe ga-ekwesị ime ka a na-erikọta ji otu mgbe n'ala Igbo ị kwenyere na ihe kwesịrị ọ bụ na a ga-enwe nwa otu ga-esi wee na-erikọta ji n'ofu mgbe iji wee chịkọta ma kwadozie ala Igbo na mmemme Igbo ada Igbo ọ ga-adịrị gị na mma izuru ezu ka eme ndị Igbo na-ege m ntị uru iri ji ba n'ala Igbo ebukanụ ndị Igbo si na ọnụ detelu mmanụ na-ezu ọlụ ọnụ so ị na-anya ihe eji marụ ndị Igbo bụ ji onwe obodo ọbụla ịbanyere a na-eri ji ọ bụrụ anyị Igbo ọ ihe eji marụ ndị Igbo bụ na a na-eri ji arụrụ n'ọkụ ọ bụrụkwa nke esiri esi wete gaasị na ihe ji arụrụ n'ọkụ eji nkụ wee rụọ ya kpụcha ya ọ na-eji oji ewere ofe Igbo wee suri ya tinye n'ọnụ ọ iri ji ka eji marụ ndị Igbo ịbịa n'ala Igbo awasị ọjị gọsie ọfọ ihe a na-ebutere gị n'ụlọ bụ ji ọbụla akpụ ọbụla abacha so uru ji bara n'ala Igbo bụ na mbụ ọ na-egosi ọ bụ iji ka eji marụgodu na onye a bụ onye Igbo ọsọgodi abụ n'isi na ịbụrụ onye Igbo unu na-awa ji n'obodo unu o gosigo ebe unu si bịa ndị ọzọ na-eri ji obodo niile na-eri ji yam is the English word right obodo ọbụla na-eri ji iruo na asị na Naịjirịa na ndị Taraba ka akọ ji na ndị Benue na-aka akọ ji mana ndị na-efe ji efe akpọ ji ife ji ọkụ anyị bụ ndị Igbo so uru izuzu ọba bụ na ọ na-egosi onye bụ onye Igbo ọ dị ka esi mara onye bụ Igbo nke abụọ ajụjụ nke Igbo ịjụ mbụ bụ ka ị ga-esi jiri iwa ji wee chịkọta ala Igbo niile ọnụ dịka ka m si kwuo mbụ ndị Igbo dị na ihe Nigeria recognize kịta 13 steeti and ihe anyị na-ekwu okwu ya onwe ndị ga na-anụ unu kịta ọgbagwoju efe anya si ka ezi echekwa na asị nọ 5 steeti ka n'ọsọsọ na ime South East ka anọ abụ m onye Igbo anọ m na Delta steeti ndị be anyị na-eri ji mfadị ji anyị bụ arọ na-abịanụ ka anyị ga-eri ji ya
arọ na-abịa ka ọnwa na-abịa ọnwa na-abịa ịma na Igbo adịkwa oke ọnwa na-abịa ka ndị be anyị ga-eri ji so ihe iji ji chịkọta Igbo ọnụ bụ na o nwekwa onye tụrụ atụtụ a ime oge gara aga bụ onye Igbo amara na-akpọ Pete Edochie o kwuru okwu ka ndị Igbo nwee ụbọchị a ga-edose Igbo niile anọkọ ọnụ ofu ụbọchị ọ bụgoro na anyị ga-eme ya ka gọọmenti nye anyị nke a na-akpọ public holiday anyị wee rie ji n'ala Igbo niile so anyị chọrọ ka ejiri ịwa ji a bụrụ Krismas ya ekeresimesi nke ndị Igbo maka Igbo niile na-eri ji mbọsị ahụ onye nọ n'olu onye nọ na ndịda ndị nọ na mba ofesi anata ụlọ egwu a na-asụ n'ala Igbo ndị mmanwụ a na-eti ndị na-atụkwa ịma na ebe a na-erikwa ji ebe akwa ka a na-afụ nwaanyị mara mma afụ otu ịchapụrụ achapụ a na-afụ gị so iri ji bụ ihe kwesị iji wee chịkọta Igbo ọnụ otu anyị si ala ekeresimesi esi otu a na-alata maka iri a na-anatakwa na iri ji ka m gaa na ebe nwanne anyị nwoke nọ ke nne Kendo na-eme ihe emume oriri ji ka ndị niile na-eme ihe gbasara oriri ji n'ala Igbo ndị na-eri nri ji bụ ndị Igbo ebe ọ bụ na Igane anị ọ bụ n'iluni ifo shi omeri mowe ife ndị oyibo na-akpọ festival ọ bụrụ shi ọ bụ ifewe ji na-eme bụ iji ije kewa kpọ North Central yeje steeti wakpọ Benue obodo ndị Igbo bụ ndị animalụ obodo wee fianefia n'ime Benue ya dị ije Kogi steeti obodo ndị Igbo wee bụ ndị animalụ obodo wee fianefia n'ime Kogi steeti ya dị nnekuma ije kofu na shika across Niger na-efe wakpọ South East states ndị bụ ndị Igbo nze ihe na-akọwa na ndị Igbo karịrị ka gafere ise na steeti Nigeria wee ife ndị Igbo na-ekwuzi you don't contest it ndị bekee na-ekwuchi ma ofu ihe na-atọ m ụtọ na ihe a na-eme ịma na ya si na Igbo na-asụ n'olu na anyị kwa akwụkwara anyị abụrụ ofu ọ bụrụ na agụnwa nwa afọ Igbo na-ege ntị o nwere ike ọnụ ahịa ga-ahụ ịghọta ihe ọ na-ekwu mụ na onwe m n'ebe a anọ m na-eduwe ntị ka m tụọ ntị n'ala were na-ahụ ihe ọ na-ekwu otu a ka e enwe ndị Igbo na ndị Ebonyi steeti nwere ike ikwu okwu ọnụ ahịa ga-ahụ otu a ka ọ dị na-abịa otu a ka ọ dị na mpaghara Igbo niile dị iche iche ị na-aghọta ihe anyị na-ekwu ma nke bụ eziokwu bụ na anyị kwa ụkwara anyị abụrụ ofu afọ ada nze ọ bụ na anyị ekwuola okwu ihe gbasara iri ji agbafu iri ji ka ihe ọzọ wụ ihe mmemme eji mara unu ji gosi dat na unu ndị Igbo ọ dị ọtụtụ anya n'inegoro anya n'aka ihe anyị gba na ọgwụ onye ọbụla anyị ihe nchọrọ chelụ ka nkọwalụ gị na okwugo okwu n'Igbo na-asụ n'onu n'onu mana aka ụkwara ọbụla ofu ife asụsụ anyị gosi na anyị bụ ndị Igbo nri anyị na-eri ịwa ji anyị na-ekwu okwu ya gosi na anyị bụ ndị Igbo ọjị anyị na-eji aga ọfọ n'ụtụtụ n'ehihie na-eji izu gosi na anyị bụ ndị Igbo ịlụ nwaanyị ịgba nkwụ kotu nshile agba nkwụ ịgba nkwụ ka ị kpọrọ na na-agbazi nkwụ ịchọ ka asụ oyibo ịgba nkwụ ka anyị na-akpọkwa ịgba nkwụ amadara ịgba nkwụ wee gba nkwụ n'ala Igbo mana abịa n'ala Igbo enwegasịrị usoro eji na-agba nkwụ abịa na Delta usoro unu ji na-agba nkwụ unu ọ bụ na ịchọ ka akọwari otu anyị mana ị ga-achọ ka ị malụ ka onye Nsụka na onye Udi si agba nkwụ maka onye Udi ka o si agba nkwụ abụrụ ka onye Nsụka si agba nkwụ and ka onye Nkanụ si agba nkwụ abụrụ ka onye Achị si agba nkwụ so ịchọ ka nkọwalụ gị otu a nkọwa nke obodo m ma nkọwa nke Iselu Ukwu bụ ezigbo bụkwa Delta maka Iselu Ukwu bụ nwanne m bụ Stone Throw na onye oyibo abụrụ ka ha si agba nkwụ ka mụnwa si agba nkwụ
in fact n'ịbịa n'Ọnchugbo onwe idumu esi m ụmụ Oshomi pụta ụmụ Oshomi arụrọ n'Igbo ọ bụla na Hausa ọ bụrụ Yoruba esi m ụmụ Oshomi pụta n'ime Ọnchugbo mana ka ndị ụmụ Oshomi si agba nkwụ abụrụ ka ndị Agba si agba nkwụ ọkwa ofu Ọnchugbo ahụ so ọ bụrụ ka anyị ga-esi kọwalụ gị ihe m na-achịkwalụ gị na bụ na Igbo niile na-agba nkwụ nwaanyị a na-ebu mmanya a na-akwụ aka ụzọ ịbịa sị gị na ego eji anụ nwaanyị ọ ihe na-eme eme na ndị Imo steeti na-etinye ego karịa ndị Enugu abụrụ na ofu nkwụ a ka a na-agba maọbụ na enye m nwa m nke ofe si anyị jewe ihe ndị oyibo na-akpọ free abụrụ na ọbụrụ nkwụ ka a na-agba ihe a niile ka anyị na-eme wee gosi na anyị ncha bụ ofu ebe ọbụla ije ka m si kọwalụ gị ebe ọbụla ije asị gị bịa o gosi na onye Igbo ka ewu because ọ ndị Igbo na-asị bịa na-asị nnọọ na-asị ndo ihe a gosi na anyị ncha niile bụ ofu Igbo ị na-atụ m ihe anyị na-eme ya na-eti mmanwụrụ gosi na anyị bụ ndị Igbo anyị na-egbu ọja gosi na anyị bụ ndị Igbo anyị na-ekpu okpu ododo red cap gosi na anyị bụ ndị Igbo onye echi echichi ọkwụrụ ọtọ n'aka ịtọ ọ bụrụ ka ndị Igbo si ekene ịnwụọ agbalụ gị mkpọ naanị ọ bụrụ ka ndị Igbo si eme nna ebughị igbu iro na ọ bụrụ na ị bụ onye chizuru echizu a na-echi obi na-echi odogwu abị na-echi ọzọ na-echi nze echisi efe a niile na-ajụkwa ma onye ahụ ọ bụzikwa onye Igbo mba ngwa ka m lara gị ọzọ dị ka ibe ya m chọrọ ịjụgo ihe gbasara ahịa maka Igbo niile na-azụ ụzọ ahịa la anọ dịka ndị na ị na-ekwu ihe dịka obodo 13 ị na-ekwu okwu na ha anyị ncha bụ ofu ha na-azụ ahịa ndị ebe niile ndị nke ijere ha na-azụ ahịa otu anyị ji azụ maka ọ bụrụ na ile anyị na-ahụ ọtụtụ ọjị mgbe ha na ọtụtụ n'ime ha na-achị anyị na ndị akwụkwọ ha na-azụ ahịa anyị na-azụ Ojemba ndị ka enyi na-ekwuchi Igbo na-asụ n'onu n'olu wee kwa ụkwala bụ ofu ọ bụ nwa ife Elenna na-asụ kwani nchọnike onye ọ bụ n'ebe onye kwani na na-enwe any doubt shọbụ kwani ọ bụ Igbo ka ọ marịsị ndị kwani bụ ndị Igbo ajụjụ ịjụni ọ bụrụ shi afịa anyị na-azụ ija ni ụkwani anyị nwere ajụjụ ma awụ nsọ n'ụkwani ka ọ metụtara biko cheri ọ metụtara ma ndị ọzọ ebe niile biko cheri ifeshi na-ekwu ndị oyibo na-ekwuchi charity begins at home ma ya bụrụ ndị usoro oyibo ọ bụ mmekune charity so mbịa bụ ekweme wele from ebe nshini obodo nshini pụta belu ọsa ebe ndị Igbo gani ije obodo m ụbọchị anyị na-azụ afịa anyị na obi arụkụ anyị na-akpa nkwọ ya ka anyị na-azụ afịa anyị bụ ọbelu nkwọ ya dịfu eke ofotu na-azụ na eke ya dịfu orie ofotu na-azụ na orie ya dịfu afọ ofotu na-azụ na afọ ije osebe obodo ndị Igbo dị ni the 13 states ni the 3 geopolitical zones ya dịfu shafia wee ọnị bụ na ụbọchị nkwọ na ọbụ ụbọchị eke ọnị bụ na ụbọchị eke na ọbụ ụbọchị orie ọnị bụ na ụbọchị orie na ọbụ ụbọchị afọ kenu gọshinishi Igbo bụ ofu ebe na ọ bụ na ya afụ na onye Igbo ebe na-ebe ya eje na obodo bụ obodo ndị Igbo ya afụshafịa wee ọnị bụ na nkwụ dịkele ndị obodo m na-azụ n'ọbụla eke ije ọka igwe afịa wee n'ibu na nkwọ n'ọbụla eke ọnịbụ na eke n'ọbụla orie ọnịbụ na orie n'ọbụla afọ ije Ọnịcha ugbo afịa wee n'ibu na
nkwọ na ọbụla eke, onye bụ na eke na ọbụla orie, onye bụ na orie na ọbụla afọ. Ije ọhafịa ụbọchị afịa wee n'ibu na nkwọ na ọbụla eke, onye bụ na eke na ọbụla orie, onye bụ na orie na ọbụla afọ. Kenu goshinishi ọsa anyị ncha bụ ofu ya shi ndị eke anyị na-ekwu okwu chi Igbo bụ ofu. Onwe ele n'ọdịka ịdị na-anụ ife na-ekwu bikoni makonishi elikuni obisuni your dialect anụwọm ndị gwanishi interpreter agwanemeshi interpreter na ọsụ ka ọ na-asụ ka ọ sụni ọsụni nze ọzọ dị ka ibe ya nze cha ka mbịa biko ni ịma na kemgbe anyị na-ekwuru shi na Igbo nọ na 13 steeti onye na-ege anyị ga na-asị ke steeti mekiri da 13 steeti ị nwere ike ịkọwara anyị ke steeti ka anyị ga-agụchinwu steeti ebe enwere Igbo biko tupu ị gụọ ya iji ama na ohere anyị na-asịzi anyị kwapụ biko ka metụ nke ahụ aka ma ọ bụrụ oke ịma na maka na ndị na-ege ntị ga-achọ ịma steeti ndị ahụ Igbo nọ n'ime ya. Iwepụ the 5 states nọ na South East, which is nke doro Abia, anya. Anambra, Imo, Ebonyi, iwepụ Enugu, ịbịazie na Delta, o nwee ngalaba a na-akpọ Anianwa, ha bụ ndị Igbo. Ije na Edo steeti, o nwee ngalaba a na-akpọ Egbanke, Iru, Ụwa dị n'ụzọ, Ekpo, ha bụ ndị Igbo. Ije na Bayelsa, o nwee Ọsakwuni Ndọni a na-akpọ Ani Igbo. Ije na Rivers, Ikwere, Egbema, Ọgba, Echie, Ndọni, Okpobo, ha bụ ndị Igbo. Ije na Cross River, o nwee ndị a na-akpọ Esobo, ha bụ ndị Igbo. Ndị Nkwere bụ ndị Igbo. Mba, ha jụwa nụnụ onye dosi ọbịa nụnụ. Ije na Akwa Ibom, ha nwee ndị Igbo. Ije na Kogi, nke ndị Kogi ka dị njọ maka ha dịkwa more than 300 villages, communities a na-asị na ha bụ ndị Igbo. Then ijekwa na Benue otu aka o si dị n'anya anyị na-ekwu na steeti a bụ Igbo nwe ya maka ihe na-confuse ndị mmadụ. Ibe na steeti mbụ Delta ọ bụrụ Igbo nwe ya, steeti abụrụ my origin. Ihe dị n'ime ya bụ na enwe Igbo nọ na the steeti dịka ka Isoko, Ejo na Urobo si nọdụ na my steeti mana abụ m onye Igbo n'ime that steeti. Biko ka anyị chịkọlata na ya ma anyị nwezi ohere Igbo mụrụ nze mmụọ ọzọ biko unu afụle ka echigbu onye ibi mma tata na ka ochize otu a ka anyị chewetara gị Ojemba nke tata mụ na ada anyị nwaanyị bụ Blessing ịtụkwa ahịa tụgharịa ya n'Igbo ọ bụkwara Ngozi amaghị m ọrụ ka Ngozi aka m na-akpọwa gị na ụmụnne anyị ndị nke sikwa ala Igbo bịbịa nọnyere anyị ịgwa anyị ihe gbasara otu anyị nwere ike isi were oriri ji were mee ka Igbo niile were dị n'udo. Ọ ga-adịrị unu ma biko ka ọ dịnụ mbọchị onye otu ga-akwa nna ya onye ọbụla ihe efuru ọjọọ ebe ahụ jewere ada ngwa kele na otu nkele. Ọ ka bụkwa Ojemba na Africa Independent Television. Ọ bụrụ na o nwee ihe unu chọrọ ka Ojemba bịa kwadoro unu ma tụsara mba ụwa niile sekụtụrụ anyị n'aka ekwentị nke na-egosi na onyonyo gị. Anyị bụ ndị Ojemba ga-abịa ma chịkọta ma gosi ụwa niile ihe dị otu a. Ndewo.